Igbo bụ Igbo kelee m unu. Abịakwala m ọzọ na ama egwuregwu a nke ịma nke akpọrọ anyị bụ ndị Igbo. Ọkwa nwanne unu nwoke ahụ kwuru mara afịa Maazị Uchenna Ijegalu. Unu ma na izu gara aga anyị tinyere ọnụ n'ihe akpọrọ ugwu. Onwe otu ndị ọzọ si etinye ọnụ n'ugwu. Mana ị na-anya na-akwụmụta ka ị afụ nwaada Igbo. Nwaada Igbo Chukwu kere ọfụma, Chukwu kere ụtụtụ mgbe mmiri a na-ezo. Ezigbote anyanwụ ada na-acha nnọọ Chukwu wee kepụta ya wepụta na-achapụ nnọọ ka nwafọ Igbo. Ine ka o si dị kịta mụ na ya nọ n'ọgbọ iji tikwa ọnụ na akụkọ ha kpọrọ ugwu. Ndị be anyị, ndị Igbo si na eme ihe ka esi eme ihe ome gịnị oyie ihe. Nwaada ndewo. Ndewo nna anyị. Biko achọrọ m ka ịgwa ndị na-ege anyị ntị onye Igbo kọkọtara ha afa gị ka anyị bido n'ebe a tupu anyị atinye ọnụ na ebidoro anyị ebe a taa. Ndị Igbo ndewo nna. Ndị nwe nna ndị nwe ndewo nna. Afọ m bụ Nwaada Ụlọma Ọjị. Ezigbo afa. Ịma na ụmụ osu kọtara nna asị mfu nwa afọ Igbo n'ụzọ osi ya kele afa gị ọsị n'afọ ya bụ Joy Mercy. Joy Mercy bụ afọ Igbo. Onwe amụ naanị Igbo afọ ya bụ Joy Mercy ma ọ bụ Johnson Peter. Ifrọkọs wee daa Nwaada Ụlọma Ọjị. Ya gosiri onye a bụ ezigbote nwa afọ Igbo amụrụ n'ala Igbo. Nne ndewo. N'egbughị oge maka na ndị Igbo si na-eme ngwa ngwa eme gịnị eme ọdachi. Anyị chọrọ itinye ọnụ n'okwu ahụ anyị na-ati ebe ọnụ nke anyị kpọrọ gịnị ugwu. Ịtụgharị ya na bekee ọ bụrụ gịnị respect. Ugwu a achọrọ m ijikwu nwaada na nghọta nke gị. Ụmụ ajụọ gị ajụjụ akwụkwọ isi ya ka ndị ụlọ n'ụdị ọzọ. Biko mgbe ahụ anyị na-edote mgbe anyị bụ obere nwa ife okenye na-ata anya mbụ ihe dị alụ n'isi maọbụ buru mmiri ma ihe dị ọbụla dị ọnụ kedu ị kwesịrị ime mgbe ahụ? Ị ga-agbapụje ya nata ihe ọbụla obi isi dinarị ya n'ọnụ. Ife okenye esi amị akịta ọ bụrụ na o mee ihe mgbe ahụ onwe onye ga-achọ iweta ọ sa amasịsa n'ihi na ọnwa afọ Igbo ghọtara ihe anyị na-ekwu okwu ya. Nne ugbu a na-ekwu okwu ya onye ego ka eji eke ka ọ bụ nnọọ ugbo mmadụ na ori ori. Mbanụ, echeghị m na a na-eji ego ebu ugwu. A sị na ugwu nkwanye ka nwata ji tọta ibi ya. Anọghịkwa ihe ndị oyibo na-asị na respect is reciprocal. Ịkwanyere m ugwu nkwanyere gị ugwu. A nwere ihe a na-akpọ ugwu dị mma ịkwanyere onye ọbụla kama na o nweziri ihe ị ga-apụta ọ wụrụ gị ihe amamka na-esite ọ dị mandatory na odu onye a na-aya akwanyere ya ugwu. Ọ bụrụ iwu na onye a na-aga akwanyere gị n'ugwu maka na ọ bụrụ sọsọ onye nwụrụ anwụ ka a na-akwazi onu onye dị ndụ ọ ka na-akwazi onu. Ịfụ ndị papa anyị ndị mama anyị ndị onye tọọ gị mana ọ tọọ gị ezigbo ọtụtụ tọsie gị ike ga-akwanyere ya ugwu ruru ihe akwanyere ya ugwu. Anaghị ego ugwu ego ugwu ihe na-eruru mmadụ enye ugwu. Ịma apụta n'ụwa kịta ifu nwa okorobịa ndị a na-agba na-aga ha akpụdo akwa ha ikpuzie n'ike ifu nne mmadụ ọ ya abụ anyị abịa n'ụtụtụ kama ya sị nna anyị n'ụtụtụ ọma ọ gafee o nwere ka ọ bụ na onwe nnọọ gosiri mkpata obere ego dị ya n'akpa o wee chee na a na-amazi aka mana nna ọnụzi ife okwu ugbu a nọọ gịnị nọọ nkwanyere ka ọnwụ maka na ọ na-adị mma ịkwanyere m ugwu nkwanyere gị ugwu maka na ikiri aka nke a bụ aka ekpe nke a bụ aka nri a bịara aka ekpe akwọchaa ha abụọ nke akwọ nke ọ dị mma maka na ihe mere na agwa nke a na-akpọ beans na bekee na osikapa nke a na-akpọ rice na bekee ihe mere na a na-echekọta ha na-abụ ha na-ekopụta ọ maka na ha na-eme gịnị ha nwere nghọta nke akwanyere nke ugwu nke akwanyere nke ugwu ha na-abụ wee chịkọta ọnụ na-eme gịnị na-agbagote maka mamịrị anyị kọọ ya ụlọ mee gịnị ọgba ụfụfụ ya na
na-achọ ịkọtụrụ na ebe aka bụ n'ugwu amaka ma ajọ ọzọ jụrụ ijigo nne okenye o nwere ugwu o kwesịrị ịkwanyere nwatakịrị ọsọsọ okenye ka ya akwanyere ugwu ndewo nna m okenye ekwugo m ya na mbụ na ndị oyibo si respect is reciprocal. Okenye dị mma ịkwanyere nwata ugwu ruru n'anya maka na ịkwanyere nwata ugwu ruru n'anya ya nwa ya ga-akwanyekwara gị ugwu ruru na ndị dọta bịa ị na-eme ka a na-akwanyere gị ugwu a na-akwanyere gị ugwu bọta ịfụ ha ị na-enekwu ị na-enetu ha anya ọ na-akparị ha ka ị na-akparị ha ka ha na-ele anya ịkparịkwu bọta ị na-akwanyere ha ugwu ha na-akwanyekwara gị ugwu gị ihe na-adị mma ịfụrụ na iji a na-agị ọ na-atọ ụtọ ndị okenye anyị mụrụ anyị na-amụlite okwu ọnụ akụzikwara anyị na ugwu gịnị bụ nkwanyere maka na nwatakịrị ma na n'ọnya nwa na-eri nri fọrọ n'ite mbọsị ọbụla ịbata ihe buru nri fọrọ n'ite nwatakịrị bee tata mechie ọnụ echi je buru erie obe echi mechie ọnụ nwanne chi ọkparịa anyị maka na ikwere onwe ugwu mana nwatakịrị ime ihe nwatakịrị na-edega anya ka ime echi ọkwanye gị ozugbo budogharị maka osinadị ụmụazị mara na nna bụ isi ezinụlọ nne bụ onu nọ n'isi eji ebu ezinụlọ ị ga-agba mbọ gbasie mbọ ike kwanyere nne na nna gị ugwu kwanyerịkwa ndị okenye ọzọ ugwu ọ bụrụ sọsọ nne na nna gị mụrụ ugwu ị ga-eme gịnị na-akwanyere ugwu ị ga-akwanyere okenye ọbụla ntọrọ gị m ga-amụta gị ugwu n'ihi na mụnwa ka na-etota maka nke i mere na-eche gị n'iru maka asị na okorobịa tosie ome gịnị ochere ibie nne m nwanne m nwaanyị ka etufu na oge ka m jụọ ọgụ nke ikpeazụ ka a wee tupu okwu ọnụ maka na ndị Igbo eme ngwa ngwa eme gịnị emere ọdachi biko o nwere ihe ọzọ ị nwere ike ịgwa ndị ụmụ ikorobịa ụmụ agbọghọ eto maka okwu anyị na-ekwu gbasara ugbu a ihe nwere ikwu erike kama na oge adịghị nke mbụ na ihe ọ sọrọ gị too ihe ọ sọrọ gị bụrụ na mmadụ mụrụ gị ihe ọ sọrọ gị bụrụ na o nwee ebe isi pụta and ebe ahụ isi pụta ọ gị nwa ga-eme anyị ejikpọ gị afọ ọjọọ ọkpọ gị afọ ọma ugwu dị mma ịkwanyere ị na-akwanyere mmadụ ugwu ndị ọzọ na-akwanyekwara gị ugwu a na-ele gị anya ka nwa azụrụ azụ onwe ebe ya apụta akpọ afa gị agaghị asị ka onye mụrụ nwa ka ebe onye a si pụta ugwu dị mma ihe ọ sọkwara gị too ihe ọ sọkwara gị nwee n'ego o nwere ebe isi pụta andọ gị nwa ga-eme ka mmadụ mara na agwa gị dị mma agaghị aba gị n'ime nyobe ma agwa gị ọ dị mma ma ọ dịghị mma nọọ gị nwa ga-eme ka mmadụ mara na agwa gị dị mma ụmụ nwanne m ị na-eto okorobịa ma ị na-eto agbọghọbịa kwanyekwara onwe gị ugwu ịkwanyere onwe gị ugwu onye ọzọ kwanyere gị ugwu ịkwanyere ndị tọrọ gị ugwu ndị tọrọ kwanyekwara gị ugwu ọkụ ugwu a si eje anaghị ego ya ego n'ime ahịa so biko ụmụ nwanne m ugwu dị mma kwanyere onwe gị ugwu akwanyekwara gị ugwu nwanne m nwaanyị ife nnọọ ka isi etiti ya ọdụ nnọọ ka idere ede wee bịa mana aka osi na-adị ụna anụ ihe okwu a sị na agbaba ntị na ntị anụghọ ebepụ isi ma ntị ma ọnụ ma anya esoro pụọ ọ na-adịkwanụ mma agwa mmadụ okwu dị mma oge okwu a were emere n'ihi na ndị okenye a na-abụ ha nọrọ akpọ ndị mmadụ na-adụghị ọdụ ndụmọdụ a adịghị ya n'ahịa ejere amụrụ ya n'ụlọ akwụkwọ ihe a bụ ihe ndị bekee na-akpọ wisdom amamihe zuru oke nke Chukwu nyere ha nke ha na-ebute n'isi ha ọdụ nnọọ ka agụrụ ya n'ụlọ akwụkwọ ihe agba mbọ gịnwa bụ okorobịa na-ege m ntị gịnwa nwa agbọghọ na-ege m ntị gịnwa bụ okenye nne okenye nna ihe agba mbọ ka ime ihe kwesịrị ime n'ihi na eme ihe ka esi eme ihe o mee gịnị oyie ihe biko anyị ga-agbado okwu n'ebe a kịta
mana tupu anyị hapụ ebe a taa, ị kwesịrị ịma na onye nwunye ya nọ ebe a bụ ezigbo afọ nwa Igbo. Ifu nnọọ ka nsikwu ya mgbe ọ batara, o nwere ndị Igbo na-akpọ anyanwụ ụtụtụ, nwere ka na-akpọ elelebe ọjọọ ọrụ, mana ọ bụrụ ihe anyị bịara taa bụ ha. Mana biko tupu m akwụkwọ ahịa ọzọ maka ndị batara mgbakọta kịta, izu ọzọ ga-abịa anyị ka ya tinye ọnụ n'akwụkwọ aka anyị na-akpọ Ugwu, maka na onye ọbụla bụ Uche, afọ m bụ Uche, onye ọbụla bụ nke ya agbagharị ka si ghọta dị iche ka onye ọzọ si ghọta. Anyị ka ya kpọpụta onye ọzọ n'ọgbọ ka ọ gwa anyị ihe gbasatara Ugwu a ka o si ghọta nke ya, n'ihi na inwe ihe ịma ma amahọ nwee nke mma ịmahọ iweta nke ma chịkọta ọnụ ome gịnị ọghọ ihe. Onye a mụ na ya na ebe ahụ nwafọ Igbo a, onye a bụ Nwaada Ụlọma Ọjị, nwa ndị Igbo ji aba mba n'obodo Kaduna. Ka o si na-adị, afa m bụ nwanne unu nwoke Uchenna Ijegalu. Ebe anyị nọ n'ịchọrọ inweta anyị, onwe nnọdụ ka ị chọrọ ime, ọ bụrụ ahịa ka ị na-azụ ka ị chọrọ ime ka anyị mara, ọ bụrụ na ọ nwere ama egwuregwu ị na-eme ịchọ ka anyị mara, ọ bụrụ na onwe nnọọ ihe ị na-eme, ọ bụrụ na akwụkwọ ka ị nwere ị chọrọ ime ihe ọbụla, ọ bụrụ nke ndị bekee na-akpọ advert ma ọ bụ ihe ọbụla ị chọrọ ime, ị chọrọ inweta anyị, ị ga-enweta anyị n'igwe ntị. Ị chọrọ inweta anyị n'igwe ntị nke izizi, ị ga-enweta anyị na 08036439671 ma ọ bụkwa enweta anyị na 08094343206. Ịchọsị inwetakwa anyị na nke na-efe n'ikuku nke a na-akpọ www, ijezi nweta anyị na www.procyonrtv. Ọ dị mara ka a spelụ Procyon ka m sụọ ya na bekee ka ịghọta ya. Ka esi asụ Procyon bụ, ka esi asụ spelụ Procyon bụ PROCYON. Ụmụnne m, ọnụ ọ bụrụ maka unu mmadụ na-aba mba, m na-aba mba maka na e nwere nwa Igbo mmara mgbe ọbụla ebe ọbụla nlote na nwafọ Igbo ọ na-atọ m ụtọ. Ada m nwaanyị ekele gị kelesie gị ike kịsị gbara ihe a. Biko nna ya unu ụga na-agba mbọ n'ego anyị ntị, maka na ihe ịma ka nke mma nwekwe nke mma ịma ha anyị chịkọta ya ọnụ ome gịnị ọgbọ kwuo. Unu ga na-agba mbọ ka unu na-amụke dịka gịnị kpakpando nke unu bụ. Anyị ekele unu, kelekwa unu ọzọ ọdụzi ụbọchị ọzọ anyị chere n'okwu a. Ndewo. Abasani, Ajira Fobi, Hazano Waza.